Ozigo. Ibano ademo. Ozigo. Ibademo. Ozigo. Ndewonu umi bonine. Ndewonu. Ah, ba mazi sembe. Sen na ko mazi. Akasu bwafam. Otu akode enyi wetu olu. N'ụbọchị nketa anyị na-ewetụrụ Igbo CNN anụ n'ime ọhịa anyị ji abalị ewetụrụ breaking news a n'ụbọchị nketa ngwagazenụ ntị manụ n'isiokwu anyị. Onye isi ndị NDDC onye na-aghọta maka coronavirus anyị agbabilila nwụọ. Mba ọwa nwụkwa nwere fentịrị fentị. Ofentịrị. Ya fentị na nwụrụ. Agbabilila fentie. Mana ọ nwụrụ ya akakwa mma. Ebe a na-agba ya ajụjụ ọnụ na House of Assembly maka ihe coronavirus anyị o jikọ. Ndị nta akụkọ site n'ihe nta akụkọ anyị gwara anyị. Wetu olu gị. Ụjọ na-atụkwa m. Wetu olu. Ụjọ na-akwa akwa. Site n'ihe nta akụkọ anyị gwara anyị. Eme ka anyị mara na onwe onye ma ihe onye aliri wee bịa ebe ahụ. Ozugbo a dụrụ ya dị anyị ego one ka atụkọtara iji. Ya gbabiri fentị. Otu a ka ọ dị. Gbabiri fentị. Okoyawa don gas MD o. MD don faint o. MD don faint. MD don faint o. Yawa don gas MD o. Wee ma naga mfa n'obodo ahụ. A na-ekpeta ọrịa ekpere sinsi ihe. Amaghị m otete gị maka na rahụ ụra. Ọ ya na-ekwekwu this life no balance. This life no balance. Ọ na-abụrụ na maka ego ya ka o ji wee fentị maka chi. Na gịnị mere onye ka jụrụ ajụ ego ofentị mgbe a na-agwa ndị anụ a na-atụkọ ego a na-atụpụ 10 billion 20 billion 20 billion nọ na-enyo nwoke enyo nọ na-enyo ọcha anyị adịrọ mma. Ọcha anyị adịrọ mma. Mana kebe eziokwu bụ na ọ bụrụ na maka ego ya ka onye ji fentị onye a ga-ebiliterịrị o. Onye nyekwa ya ego anyị. Onye nyekwa ya ego anyị. Site iwe na-ekpere maka onye ebiliterịrị ọ na-adị ya. Ekwuru m ego anyị na-atụkọta ọgwụ aja nsuru ọkụ. Ọgwụ aja nsuru ọkụ. Ọ bụ ya. Feri ego anyị bụ onye na-aga. Onye nyekwa akantị ego anyị niile. Kama ntụ onye na-arụsị. Onye nyekwa ego akantị niile. Kama ntụ onye na-arụsị. Ya ka eme bịa pụọ. Onye na-abịa. Before me chefu change ego akara m nyere gị n'ụtụtụ ele ya 30 naira. Change kwa 30 naira. Akara. Anyị nyere gị ego 70 naira sara akara. 30 naira change pụta na eke ebe ọ dị. Idiri m tita. Ediri m gị osisi anụ makara. Ọ gịnị? Aka m. Ọ gwara fentị. Aka m fọ gịnị? Ka ihe ọ nwoke. Ka ihe emekọ gị. Bịa